Akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ekene nke ọhaneze ndị ọma njem ọnụ nke onye chiri nyabiko zere nnọọ n'akụkọ ụwa anyị n'ụtụtụ gbasata bụ ụka ma bụrụkwazi ahịa eke abalị 16 nke ọnwa Ọgọst afọ 2026 nna bisokwa nji ebe n'aka anyị n'ụtụtụ a. Gọvanọ Soludo mkpụgo otu ọrụ Ashia iji wee gbatịwanye ya bụ amụma nlekọta ahụike bụ nke ha na-enye ndị Anambra. Gọọmenti steeti Aba Anambra ga-ejikọta aka ọnụ ha na gọọmenti etiti iji wee na-ejikwa etu esi wee na-enweta ngwa ọgwụ dị iche iche n'ụzọ iwu akwadoghị ya nakwazi obere ngwa ọgwụ ndị nke so ya. Ndị ọ nụrụ n'okwu bụ ndị nke kwadoro amụma inyocha ọrụ igopụta ihe n'ike na-enye ego bụ nke a na-eme n'ala n'ime obodo dị iche iche. Otu jikọtara otu mba United Arab Emirates bụ ndị nke gara n'ihu wee nyochapụta anya bụ mwakpo bụ nke mere na mpaghara akwa mmiri Strait of Hormuz. Tupu akụkọ ụwa n'uju na-ekwezi nji bịa, gburugburu bụ nke dịrị anyị niile n'aka ka anyị gbaa mbọ na-echekwaba ma na-edebe ya ọcha oge niile maka na gburugburu na-akwado ahụike na-enyekwazi aka na-akwado ndụ ahụike. Ka anyị lekọta gburugburu anyị anya ka o wee lekọta anyị anya. Ọka akụkọ bụkwanụ m onye ka Chukwu Ugochukwu. Akụkọ ụwa n'uju. Gọvanọ Chukwuma Soludo agụgụ otu ọrụ na-akụ maka ọrụ nlekọta ahụike nke steeti ya bụ Ashia n'aka mkpirisi ka wepụta ụzọ ọhụrụ a ga-esi wee na-egbochi iche aka mba dị iche iche bụ nke ndị Anambra na-agabiga na ịnweta ọrụ nlekọta ahụike tọrọ atọ nke a ga-akwụnwu ụgwọ ya dịka ha si wee tụọ atụmatụ n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo bụ onye nke ga-ewetara anyị akụkọ ahụ. Anya ya bụ osote ya bụ dọkịta Onyekachukwu Ibezim kwupụtara na inye ndị mmadụ ezi ahụike nke a na-akwụ obere ego na steeti ya bụ nnọọ nke ọchịchị ya na-agbasi mbọ ya ike, ebe ọ kpọkụziri ya bụ onye isi Ashia bịara ọhụụ ka ọ bụrụ onye ga-agbanisi ike ịlụ ọrụ karịa ka esi wee tụọ anya n'aka ya. Gọvanọ Soludo gaa n'iru wee kwe nkwa na ọ ga-aga n'iru n'inye ya bụ onye isi Ashia bịara ọhụụ nkwado otu o si wee kwesie iji wee hụ na ọ lụrụ ọrụ ya ka esi wee tụọ anya n'aka ya maka ọdịmma ndị Anambra. N'okwu ya na mbụ, ya bụ onye ji ọkwa Executive Secretary nakwazi Chief Executive Officer nke ụlọọrụ Ashia bụ dọkịta Ezeka kwuru na isonye na mbọ ụlọọrụ ya na-agba iji wee nye ndị mmadụ ezi ahụike tọrọ atọ na Anambra steeti na ya bụ ụlọọrụ Ashia edebega aha ndị ụlọ akwụkwọ mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu na akwụkwọ ha nke meziri na ihe gbasara ahụike ụmụ akwụkwọ na-agụ na ya bụ mahadum abụgoro nke ọ bụzi ndị Ashia na-ahụ maka ya. Kwukwezie na ya bụ ụlọọrụ Ashia na-agbakwazi mbọ ịhụ na ụdị ihe ahụ bụ nke emere n'ụlọ akwụkwọ mahadum nke Anambra Polytechnic dị na Mgbakwu, College of Education Nsugbe nakwazi Tansian University na-agbanyesikwu ike ịhụ na emere ihe dị otu a n'ụlọ ahịa niile dị iche iche nọ na Anambra steeti, ụlọ akwụkwọ ọ na-abụghị gọọmenti nwe, ọdụ ụgbọala niile nakwazi ebe ndị ọzọ dị iche iche iji wee hụ na ndị Anambra niile nakwazi ndị bi na Anambra ga-erite elele na ya bụ amụma gọọmenti steeti a wepụtara banyere ahụike. Site na Lighthouse dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo. Gọọmenti steeti ya bụ Anambra bụ ndị nke kwugoro na ha ga-ejikọta aka ọnụ ha na ụlọ ọrụ na-ejikwa mmadụ maọbụ onye na-enye ọbụla iji egbe nakwazi obere ngwa ọgwụ ndị ọzọ na nke nwere isi ọdụ ọrụ na mpaghara South East ya ma nyekwazi aka n'ụzọ pụrụ iche wee gbatụ onye amụma ọrụ nchekwa nke steeti ya bụ Anambra ka o wee tọọ atọ. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetakwara anya bụ akụkọ etu o si wee chịkọta ya. nya dị na gị nwute maka ewetaghị akụkọ a n'ụzọ etu o kwesịrị na ọ ga-abịa. N'akụkọ nke ọzọ bụ nke anyị ji n'akụkụ na-ekwu na obodo Urum nke dị n'okpuru ọchịchị obodo Awka North bụ ndị nke gagoro n'ikwu wee kwunitezi okwu banyere nya bụ nyetakọ iwu ihe nkabi okwu bụ nke nwere site n'aka ụlọ ikpe nke etiti nwere banyere nya bụ ana na-ebute esemokwu nke akpọrọ Ọchịọkwa Land bụ nke a na-abagide site n'aka ndị nke na-ewepụta ana na-enye ndị mmadụ maka ịlụ ụlọ. Nya bụ ụlọ ikpe bụ ndị nke nyere nkabi okwu ha ma bụrụkwazị nke gbochiri onye na onye ọbụla ile ịbaganya na ana ahụ ma ọ bụ mee ihe na ihe ọbụla n'ebe ahụ ma bụrụkwazị nke ga-adịgide wee luo na-eche ntị ma nwee nkabi okwu pụrụ iche na ndị nke tinyere akwụkwọ n'ụlọ ikpe maka nsogbu nke a na-enwe na ya bụ ana Ọchịọkwa. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetakwara gị akụkọ o ji n'aka n'ebe ahụ.
Justice Arinze Akabua nke ụlọ omebe iwu Federal High Court dị n'Awka nọrọ na mkpụrụ ụbọchị 23 nke ọnwa June n'afọ 2026 wee nye iwu ka ndị ahụ niile na-azọ ya bụ ana dị n'Urum azọ, ndị gụnyere obodo Urum nakwazi ndị na-alụ ụlọ ebe obibi ndị mmadụ na-ebi a na-ele bụ Nwagwata ahịhịa nakwazi Pine Leaf Estate ka ha ghara ịdị na-ele ana ahụ ma ọ na-eme ihe ọbụla na ana ahụ ruo mgbe ụlọ ikpe ga-akapị ya bụ okwu ọnụ. Ka ọ na-agwa ndị ABS okwu, onye ji ọkwa President General nke ya bụ obodo Urum bụ Sir Felix Oranye, onye jụrụ ajụjụ ihe kpatara ndị mmadụ ga-eji nupụ isi na ya bụ iwu ụlọikpe obodo a bụ Naijiria nyere banyere ya bụ ana ọchịọkwa, kwuru nnọọ na ndị ahụ na-alụ na ebe ndị mmadụ na-ebi a na-ele bụ nnọọ ndị na-alụ ọrụ na ya bụ ana ọchịọkwa kamgbe, ebe o kwuziri na Pine Leaf Estate nọrọ n'oge gara aga wee were igwe eji alụ ọrụ akpọrọ budoza n'aha bekee wee mebisie ihe ndị mmadụ kọrọ n'ubi na mpaghara ahụ, ebe ọ kpọkụziri gọọmenti ka ọ na-ebe ya bụ ihe anya. Ka ọ na-etinye ọnụ na ya bụ okwu, onye ji ọkwa ọgbasa ozi nke ya bụ obodo bụ Maazị Emeka Maọkwa Ụgwọ kọwara Urum dịka obodo na-achọ udo ma kwue na ihe butere ya bụ nsogbu n'obodo ahụ bụ omume ndị ọchọngonoku, ndị na-ele ana aghara bụ ndị ga-alesi ndị ahụ ana ahụ na-anataghị ikikere n'aka ndị obodo, ebe ọ kpọkụziri ka gọọmenti nakwazi ụlọ ikpe obodo a bụ Naijiria ka abụ ndị ga-ata onye ọbụla nupụrụ isi nye ya bụ iwu ụlọ ikpe nyere n'oge gara aga banyere ana ahụ ahụhụ ruru ya, ebe otu onye n'ime ndị emebiri ihe ha n'ugbo bụ Oriakụ Morin Egwu Ọnwụ kwaziri alịlị na ndị ahụ emebichaala ihe niile ọ kọrọ n'ugbo ebe ahụ nke o ji enye ụmụ ya nri, ma kpọkue gọọmenti steeti a nakwazi ụlọ ikpe ka abụ ndị ga-agbatara ya ọsọ enyemaka. N'oge ya bụ njem, ndị ABS nakwazi onye na-anọchite anya Pine Leaf Estate kwuru okwu, ebe onye ahụ sịrị na ha amaghị na ya bụ mpaghara na ha gbalị so na nke ụlọ ikpe sịrị ka hapụ ịlụ ọrụ na ya ruo mgbe a kapịrị okwu ahụ ọnụ. Site n'Urum nke dị n'okpuru kansụl Awka North, abụ m Emmanuel Okonkwo. Gọọmenti Anambra steeti bụ ndị nke kwuru na ha ga-ejikọta aka ọnụ ha na ngalaba na-ahụ maka ijikwa obere ngwa ọgụ nakwazi egbe na mpaghara South East a iji wee kwuo na egbochiri n'ọnya bụ ngwa ọgụ ịdị na-abanye n'aka ndị mmadụ n'ụzọ iwu akwadoghị ma nye aka wee gbatịwanye ọrụ nchekwa nke steeti a. Gọvanọ Chukwuma Soludo bụzi onye nke pụtara nke a n'oge otu ọchịchị bụ nke dị site n'aka onye ji ọnọdụ ọkwa Director nke South East na anya bụ ụlọ ọrụ bụ Captain Chris Anuchiem gara n'ọnụ ihu wee kpọtụrụ ya ma bụrụkwazị na Lighthouse bụ nke dị n'Awka. Onye Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ a n'ụzọ pụrụ iche. Soludo nke ọ bụ onye nọchitere anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim kwupụtara na nchekwa ndụ na akụnụba na steeti a bụ nnọọ ihe ka na-echu ọchịchị ụla ruo n'ụbọchị taa, ma kwue na ya bụ njikọ aka ọnụ ya na ndị ahụ na-ahụ na enweghị egbe aghala n'obodo a ga-abụ nnọọ nke ga-aga n'iru ime ka ya bụ nchekwa ndụ na akụnụba dị na steeti a bụ nke ga-agbago n'ogogo dị elu. Gọvanọ Chukwuma Soludo gaziri n'iru wee kwue na ọchịchị ya na-ejikọ aka ọnụ ya na ndị ọrụ nchekwa niile nọ na steeti a iji wee hụ na enwe ezi nchekwa tọrọ atọ na mpaghara niile nke steeti a. N'okwu nke ya na mbụ, ya bụ onye isi otu ahụ bụ Captain Anuchiem kwupụtara na ya bụ otu bụ nke eguzobere na Julaị 2024 bụ nnọọ nke okenọlụ ya bụ ịhụ na enweghị egbe aghala n'obodo Naijiria, ma kwue na ọ dị nnọọ ezigbo mkpa na enwere njikọ aka ọnụ n'etiti ya bụ otu nakwazi gọọmenti Anambra steeti iji wee nwee nchekwa tọrọ atọ na steeti a. Site na Lighthouse dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo. Ihe na-elu anya na ihe nike a na-emechasị na nke ga na-akwụ maka igopụta ihe nike na-enye ego n'ime ala Naijiria bụ nke ga-amalite n'ozi ya nakwazi obodo bụ nke akwanichara ọnọdụ ka nke abụọ bụrụ ihe bụ nke dapụtara n'etiti ndị ọnụrụ n'okwu n'ọzụzụ ụlọ ọrụ Resource Justice Network bụ nke achịkọbara na Abuja ma bụrụkwazị nke lụtụrụ aka wee kọwaa na anya bụ ọrụ bụzi nke a ga na-enyochakwazi n'ime obodo na iji wee hụ na nke a na-akwalite ime ike ya anya oye, ime ike kwesịrị ekwesị na gburugburu ya nakwazi ọchịchị bụ ndị nke eji n'aka. N'okwu bụ nke o kwuru na ya bụ ọzụzụ ka onye ji ọnọdụ ọkwa coordinator nke North Central nyere ya bụ otu Resource Justice Network bụ MC Donald Kemezie gwara na nke sonyere n'ime ya iji wee gbaa mbọ kwụ na ha nwere nnukwute mmụta
ma gbaa mbọ hụ na ha na-eme ka obodo mata banyere onye bụ ọrụ igụpụta ihe n'ike na-enye ego na bụ nke a na-eme n'obodo ha. Onye nta akụkọ anyị bụ Princess Ekwughachide nọ n'Abuja ga-ewetara gị akụkọ ọ nwetara. Maazị Ekemezie kwuru na itinye obodo n'ọrụ dị mkpa n'ihi na a na-egwupụta akụ n'ime obodo ebe ọtụtụ mgbe anaghị etinye ndị obodo n'ime mkpebi gbasara ala na ndụ ha. Onye nhazi Resource Justice Network na Abuja, Collins Nyang, kwuru na nnyocha obodo bụ usoro ndị obodo ji aka ha eso ma na-enyochapụta mmetụta ọrụ igwupụta akụ na-enwe n'ebe obibi na ndụ ha. O kwuru na a ga-etinye ndị ntorobịa, ụmụ nwanyị, ndị nwere ọrụ si, ndị eze na ndị isi obodo na ndị ọzọ ọ metụtara n'ọrụ a. Ndị ọkaokwu gbara ndị sonyere ya bụ nkụzi ume iji ihe ha mụtara nyere obodo ha aka kwalite igwupụta akụ n'ụzọ ziri ezi, chekwaa ikike mmadụ ma hụ na ndị obodo ebe a na-egwupụta akụ na-eritekwa uru. Site na Abuja, Princess Ekwughachide, Akụkọ Ụwa, ABS. Ugbu a akụkọ anyị na Anambra ofesi nnukwute agadaga ụlọ ọrụ na-emepụta mmanụ nke mba United Arab Emirates bụ ADNOC ekwugo na otu ngwaahịa ya bụzi nke emere mwakpo na mpaghara akwa mmiri Hormuz Strait. Dịka esi wega n'ihu wee kọwaa na ya bụ ihe mberede bụ nke emere na akwa mmiri ma bụrụkwazị dịka agha n'etiti mba US nakwazi Iran na-aga n'ihu. Tehran bụzi ndị nke manyere iwu igbochikasị n'ebe ahụ ma bụrụkwazị ebe esikarị wee na-ebupụ mmanụ ya nakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche bụ nke mba ụwa ji wee na-awachi ma bụrụ nke ha gara n'ihu wee kọwaa na etegori etu ezi wee na-eme mwakpo nyere ụgbọ mmiri bụ nke na-aga n'ebe ahụ kemgbe agha ji wee bido n'ọnwa Febrụwarị. Otu Islamic Republic bụ ndị nke chọrọ nnọọ iji wee hụ na onye na onye ọbụla ga-ebu ngwaahịa ọbụla ma ya bụrụ mmanụ wee gafee n'ebe ahụ bụ onye nke a natara ego, ebe Washington bụ ndị nke gara n'ihu wee gbanya bụ ike dịka mgbe okpuru na ụzọ pụrụ iche. Ugbu a akụkọ anyị abanye n'egwuregwu. Otu egwu bọọlụ Tottenham Hotspur bụ ndị nke nwere nnọọ nkwekọrịta ma iji wee kpọrọ nwa amadi onye Atletico Madrid ma bụrụkwazị onye nke ha gotere nso nso a bụ Christian Romero. Romero bụzi onye nke sonyere Tottenham ma bụrụkwazị site na Atlanta n'afọ 2021 ma bụrụ onye nke gbagoro asọmpi 156 na ya bụ otu egwu bọọlụ bụ onye nke ekwu akọwara na ọ nọrọ ugbu a wee binye aka ịgbara otu egwu bọọlụ Atletico Madrid bọọlụ ma bụrụkwazị nke ọ ga-eme afọ 5 n'ụzọ pụrụ iche. Ọ bụkwazị onye nke so otu egwu bọọlụ Tottenham Hotspur wee na-eme ọnụ ma bụrụ onye nke butegoro ihe nrite nakwazi asọmpi UEFA Europa League nke afọ 2024 mụtara 2025 ma bụkwazị onye nke ji ọnọdụ ọkwa kaptịn nke ya bụ otu egwu bọọlụ wee lụọ n'ọpụpụ ya bụ asọmpi 32 bụ nke ọ gbagoro ma bụrụkwazị nke mere ka ọ kwụrụ ọnụ na 100 nakwazi 56 bụ nke ọ nọrọ wee gosi ihe ndị nke ọ ga-emenwu. Romero bụzi onye nke kwuru na ọ batara na Tottenham ma bụrụkwazị ka ọ nwetachara ntụrụugo na asọmpi Copa America ya na Argentina wee mechazie wee bụrụ onye nke abụọ sọkwazị n'ụzọ pụrụ iche na ya bụ asọmpi iko mba ụwa bụ nke mba ahụ gbara. Ọ bụkwazị onye nke so otu bọọlụ Argentina na ndị nke meriri France na iko mba ụwa nke afọ 2022 nke ikpeazụ bụ nke agbara na Qatar ma bụrụkwazị onye nke nwetakwara ihe nrite Copa America title na afọ 2024. N'iwetazi akụkọ ụwa tata n'isi njedebe sonyere ụlọ mgbasa ozi ABS TV na akara ji wee na-agbasa ozi ebe ọ bụla ịnọbodo na mba ụwa. Nke mbụ bụ na www.absradiotelevision.com. Ị ga-enwetakwa anyị na YouTube na ABS Radio Television. Anyị nọkwazị na Facebook na ABS Radio Television na akara ABS Radio TV ka ị ga-eji wee nweta anyị na Instagram nakwazi na X. Ugbu a na-ejikọta akụkọ ụwa tata nekwanụ isiokwu ndị nke anyị kọrọ gị n'akụkọ anyị. Gọvanọ Soludo bụ onye nke gwakọrọ otu ọlụ Ashia ka agba mbọ wee gbatụwanye ya bụ ọnlekọta ahụike bụ nke a na-enye imerime ndị Anambra. Gọọmenti steeti a ga-ejikọta aka ọnụ ha na gọọmenti etiti
iji wee gbochie etu ndị mmadụ si wee na-enweta egbe nakwazi obere ngwa ọgụ n'ụzọ iwu akwadoghị gbochie onye n'ụzọ pụrụ iche. Ndị ọnụ ruru n'okwu bụ ndị nke kwadoro ịdị na-enyocha ọrụ igwupụta ihe ndị nke na-enye ego nke a na-emegasị n'ime obodo dị iche iche. Mba United Arab Emirates bụ ndị nke kwupụtagoro mwakpo bụ nke emere na ya bụ ngwa aka ya bụ nke si na mpaghara akwa mmiri Strait of Hormuz wee gafee. Ebe a ka akụkọ ụwa anyị kụrụ ọnụ. Mụ onwe m bụ onye kachukwu Ugochukwu na-asịsị gị deje daalụ maka isonyere anyị ka emesịanụ.